Igbo ndị ọma nị, Igbo ndị ọma Igbo ndị ọma njem ọnụ, ụtụtụ ọma nị, na-apụtacha ụla, chi abụọ, chi a wee wero, a sị na egwu epuzi egwu epu ọnụ, ọ dịka chi ewe na chicheka ewe na mmadụ abụrụ chi bịa. Ụmụnne m n'ime Chukwu okike, kedu ka ụbọchị n'ụdị? Ọ na chita anyị wenelu na mma, ọjọọ wena na mma, n'ihi ọma ka anyị na-ekpere akpere ya ọjọọ. Ọ na-ekwusi ka ihe ọma dịrị ndị dị mma, ihe dị mma dịrị ndị dị mma, ihe ọjọọ dịrị ndị dị njọ. Ekpere anyị na-ekpe. Ọ gosi na chita anyị weruo, ọ bụrụ chi awọ. Mụwa nwa matali on with red. Ọ gwa m na ụbọchị ọbụla matali with red. Ihe dị play ihe ọ na-akọwa bụ na awọ. Awọ n'Igbo aya na anọ ka Igbo na-azụ. Aya na anọ n'Igbo na-azụ bụ Eke, Oyo, Awọ na Nkwọ. Eke na Oyo bụ nwanne, Awọ na Nkwọ bụ nwanne. Mostly ibe anyị ji ekpe ekpere mostly na ana Igbo bụ Eke na Awọ. Ka ya emekele ekpere nyaka agụdokile, nyaka agụdokile ndị mmụọ, na-agụdolu ndị ishie, na-agụdo ndị egede, na-agụdo ndị enu na ndị ana. So nwana sị ebe ọbụla ị nọ, ibe ege ntị na chi a wee weruo na nzu Awọ ka ịpụta ka anyị tụta anyị nwaanyị. Nwana sị gị na-ege ntị na-adịrị gị na mma, dịrị ezinụlọ gị na mma, dịrị ibe gị na mbọ sọbịa ụwa na mma, owe ọbụla ichiri nke onye chiri nya zere. Ya pụtara n'ọnwa a imewe ịkrakụwa joke maọbụ imewe anything. N'ebe anyị na-ekwu maka ya bụ ọdịnala ga-adị, omenala ga-adị, ọ dị anyị nwa bịa, ọ adịkwa anyị nwana. Nwana ya ngebe onye ma na-ege ntị, chegebe ọbụla ị nọ, ọbụla ị na-emeri ya, traịwa ụdị ọbụla o kwere gị ka imerie. A na-amachara ya amacha na-ebe ya madebe ka ha rịba ebidobe. Onye ọdịna omenala bụ ịmụta ịmalị nke ịmalị, ị na-eme mana ime ka sure na ị na-emere ebe a na-asọ, mee ka sure na ọ dị gị n'obi, mee ka sure na ibe esi ezi eke na-eme. Ọ dịgasị njọ ma ọ bụ nke ibe ọjọọ. Anyị na-eme ihe ọjọọ ma ha na na-eme ihe ọjọọ, anyị na-eme ihe ọma ma na ha na-eme ihe ọma. Because ọdị anyị nọ today, before you plan go do evil, onye chọrọ ime mmadụ ihe ọjọọ na obu gị akpalelu gị, obu gị ajọ jụlele gị. Ụdị abụ na ka ọ dị. That is why ya asị gị na ụka dị n'obi, omenala dị n'obi. Sometimes ọ dị ka mbata na-ekwu okwu ka ọbụrụ na mụ dị against ndị ụka ọ na mụ mba nke onye dịla onye ebe ebele ugobere nke si be ewene nkunye gbajiri nya ka anyị nọ na ya. Because ihe anyị na-ekwu na ihe dị n'omenala, ihe dị n'ụka dị n'omenala. Ụdị a na-akpa ndị pastọ ndị wulu pastọ wulu abụne. Ọ dịkwu n'omenala, o nwere omenala ndị, o nwere ndị dibịa wayo, nwere ndị dibịa na-amarị ha na-eme na dibịa anya nzu, na-achọ ebe a eli ọrụ, na-achọ ndị wa eli ofisi. Ụdị aka ọ dị n'ụka, so na ọ dị everywhere. Na ọ bụrụ na enwesịta ndị ụka nwere di, o nwere onye bụ, o nwere ebe n'ụka ka nwere ya, nwere anya n'ụka ọbara dị ya na-arụ. So dị ya na ọ dị ya na ụdị anụ nke a nkọ na-eme. Ọ mara about anything ọdịnala ọ ntị na-eputu ya tru iputugodo tru ọbata na-adaka adako. Ma ihe blame ro such person na ndị mụlya, nne mụlya, nna mụlya ka ihe blame meli ka ọlụvo nke ka ọ banye na nke onye ọzọ, jiri nke onye ọzọ ngetren ya. Ọnọdụ ka ọ dị ya na nọ na-eme nwa gị outside, nwa gị ebie ndụ na outside, mere ihe na outside, nwa gị elụrụ ụlọ. Ọ dịrị oke ịmụ nwa na outside, yes, ọ dị good, mana ịmụ ya anya mala ụlọ ya lụọ ụlọ. Ụdị ebe ahụ ka ọmalị ntụ na amalị ọdịnala ya. So nwa na-agwa unu na omenala ka anyị na-akọwa maka taa nwa, mana bifo anyị bido ekpere tuo nzu ọtụtụ ka anyị kpọchara obere egwu ya edu anyị gaa nke ọtụtụ nwa, ka anyị gbanwee ọsọ, ka anyị gbanya mee nke bụ enyi na-abụ ọgụ bụ gbatụrụ nwa nteje na-akọwara anyị obere akụkọ ụwa, ọwara anyị obere abụ n'ọtụtụ nwa. Ka anyị jiri nwa kpote ndị mmụọ na ndị egede ka ha duru anyị ije. Ma mụ na-agụ unu ụnyaahụ m pụrụ apụ na-asụ unu na ndị mmụọ a na-agara ebe na-eme ile ịcha ncha maọbụ na ndị mmụọ bụ ọ na-ama ntụrụ mmadụ gaadị. So ọ bụ na-eche ozi mme ebe akpọnyete ewe nwa dị njikere ịghọtara. So nya ka anyị nọ na nke enyi na-agba ọgụgido watịrị nwa nteje ka ebe nọ gwa m Igbo okwu shaweruo na-asị ka wetara nwoke iwe ọma, wetara nwaanyị iwe ọma, wetara onye enu iwe ọma, wetara onye ana iwe ọma, wetara onye nta iwe ọma, wetara onye ukwu iwe ọma,
Naga na behana belata na dibenga. Olu Bondioma kuna malishe. Mwibe munne muni mechuo kike mama mbala cheworu shiaweworu ka eto nzu awo egwu ekwono asimunu na mene merodibia niwe nnemebe omenana ka nneme omenana no na-eme dependele ka onye emie dependele ka onye jemie mana ihe nne kacha omenana eme bụ mali njiri mara gị mali nkunu na-eme udu usoro unu si akpọ oku shi unu udu usoro unu si akpọ oku iwe na-emelu unu ibe onye ọbụla pụtara ụwa nwere iwe du epụta ụwa iji na-agwa onwe gazi ordinary person ibi echeki godu mi na-echeki si mbọsị pụtara ụwa kedu ihe kiriri nwanyị mbọsị pụtara ụdị ahụ ka ị nọdụ ị na-atị nkwa mmadụ na-adị ọdatụ ụwa pụtara o nwere ogologo okwu o nwere digo nwere mmụọ dịgo ubi ụwa mmadụ dịgo ubi owu ahụ na mgbe rapụtara ibe na ị na-eme njiri mara unu dị emeweze nke onye ọzọ mmanụ dịgo ubi ụwa nwere ka ọgbapụta gị azụ ọnọdụ ka ọ ga nọdụ na-asị gị ndị awa ndị amụma bụ ndị prọfet men mmadụ dịka mụ na mụ jewela ava ọra mụ gele onye prọfet ntịpụ ndị amụma ịmalị na mụ abụgo several things nchọka mmali makwa ife dị mma azị makwa ya nna akwa ezie maọbụ akụkọ na akọlụ m if not o nwere dịka ịgba awa maọbụ ijebe na because ịmalị onwe gị mali chi na-ewe mali omenala gị mali ka esi kwado mali edugopụta ụwa odosi nsi awa ya egosi gị bifo ndị awa gbagodo gị sef nke na ọ ga-abụgodo gị sef ụdị mmadụ nọ na mmadụ na-abaga n'ụla mmadụ na-alụ omeni nlọ dị iche iche mmadụ na ume ọ nwere nle ị ga-alọcha ịma na dịsi na-abụrụ nlọ arụ nke ụla nwere ekomụla dị na gị n'anya ihe ịtọtọ ọla dị isi na-abụ onwe gị azị ị na-abụ something mana ịba na mmụọ ịnọdụ na mmụọ malive na-eme malichi gị malive na-emeli gị ive mali edu gị pụta ụwa mali ka nga mala arụbụ na-agụ gị ị na-agwodo osi nsi then ịwụchazi ọbụla dị gị ka ị na-akọ dị ọbụla dị ka ọ bụ nlọ maọbụ ibe agwụrụ n'anya ụla maọbụ ya wụrụ ihe na iteke a step and iteke a step bụ all the few as ndị dị real ya agwa gị bụ inidili. That is why ndị Igbo ya sị na dibịa na-agbalị gị na-agba uche gị like onye awa na-agbalị gị na-agba uche gị onye mma na-ebulu gị na-ebukwa uche gị because nobody na ka onye mma ebulu gị o nwere nke inidili asị mmadụ ka ị mali n'onwe gị because onye na-ebulu gị amụma onye na-agwa gị detin bụ mmadụ ibe gị ka ọ bụ onye na-agwa gị na nke eme nke mmadụ ibe gị ka ọ bụ amụrụ azị o nwere isi na-ese o nwere isi na-anọ n'obu isi na Chukwu kele everybody ka o kele only that na ọmụmali root ọ na-agwa mali bụ mali kọsi kwado sọmụ ndịkwa bụ ndị wayo onye bụ a na-agwụ na wayo dị na dibịa dị n'ụka o nwere sọmụ ndị dibịa ihe meet ya today wajide ebe ha ji wapụta na-akpọsili gị ibe niile dị na bewe ibe niile dị na bunu ibe niile na-eme na bunu na-agwa gị ihe na-eme na ndụ gị ọgbaka gị anya mana ọgwacha gị na onye nwere solution mana ịmalichi gị mali ihe na-ekpele bifo iwu 1 or 2 ọ gị lidi kwuo gị esi eme gị ekpele ọ na-agaziele gị ya bụ omenala abụrụ mgbe niile ibulu nzu bụrụ ọjị na-eti mkpu mana gị na-eti mkpu osokwe gị n'obi ma halibi na-eme ụdị aka ọ dị n'ụka bụrụ mgbe niile ibulu baịbụl na-agagharị n'ọnụ ka na-eti lololo ị na-eme mahalibi na-eme ị na-esokwa iwu ị na-esokwa akwụkwọ nsọ ibe dị na akwụkwọ nsọ ị na-esokwa ya sọsọ ibe mụ na ndị ụka na mgbe enwe nsogbu bụ ọ bụ na ebe asị gị na omenala bụ ajọ oyi omenala bụ nke na omenala bụ ihe ndị na-awụrụ ụzọ omenala bụ lokal tin walụvuzie na omenala na-awụrụ na sọsọ ihe dị iche bụ na ndere omenala na akwụkwọ mana omenala ibe anyị na-awa bụ na akwụkwọ bụ akwụkwọ nsọ asị gị na book of Jeremiah book of this one book of nke akwụkwọ nke ihe narị bụ ibe nna ndị ọzọ dere na ọ nwere onye anyị maliba na-edele o nwere onye anyị kwuru ndị ahụ na-edele na na-asị na histri kedele anyị na-agụ ya ụdị aka histri ndị nna anyị dị na ha nwere nkebe o nwere nna akọwa one certain time na anyị nwere na alụsị abụrụ arụsị bụ aja alụsị na nwere ebe alụsị obodo iburu ụdị a anyị nọ today some people as they misunderstand the Christianity and the ọdịnala normally civilization ndị ọcha pụtara ya bụrụ ajọ ebe wa kere anyị ka anyị kelee Christianity tinye anyị n'arụ mana wekere ka anyị jiri ele ovo nke anyị ị na-ejegodo ụka na-eme na malibe agalị gị malebe isi malishi gị na-enye chi gị nri na-enye ka nga gị nri na-edokwa ọbụna gị ọ bụrụkwa ajọ ibe
Igbo ajọ njọ ịgbapụta wazi siza na wa na nwere wa bụ na ive atụtụ ọmụ nno yo mata ili red mata yo ma ama gona boso bunu red and red mana na waka mta mbebele ekwesigo m change this red mana ndị mmụọ na ndị egedes na mma anya ka m eji godo ntụ na mụ balance ya fully mapụta ka m gwa na mma mapụta omenala nwa ụdị dị ụdị kwesịrị ka ọ na-adị azi unu ogodu m unu mana traditional man so ndị mmụọ na ndị egedes m na mma eji na-eyigodi ya until na mụ amapụtago dị ahụ na ya ajị plan which in when they me odi wan jemi ka wa male na mụ adị ready and mụ adị interested na mma gbara ọsọ ibe amụrụ m na ya ahịbụrụ ọdị anọ na abụ nwa mmụọ ka mbụ nwa mmiri ahịbụrụ anọgidere m ebe si ka mmewe omenala omenala amụrụ m mmụọ m na omenala ọ dị m na-arụ onye nwara m ya gwa gị so nwe nji pụta na-eme maka ndị ọ dị ka ọ dị m ọnwere ndị ọ dị ka ọ dị m mụ na mbụ bụ mana anọdụ na-afọ m anọdụ na-atink na ka mgbe na-abụ ọ bụ na-esi na bebe je na be chukwu mba ọ bụrụ like that nwanne nke onye dịle onye nke ndị dịle ndị na-abịa anyị nọ ya sheri onye na-abụ ọgụ onye na-akwa bụ nwa ka na-akpọ gbatụrụ nwa nteje onye na-abụ ọgide ya gasị ka ejiri kponyete ndị egede taa ndị mụ na ndị egede ndị enu na ndị ana ka ha gee ntị na shia wee weruo ọ dịka shia wee na chijioke were mmadụ abụrụ ochibie yes maka ya na-esonye ya bụ kịta gị ya iji bata iji bụ dis channel izi kịta gị ya bụ ụmụ ọma bụ this page like this achọ m ka ịmalị ibe na-eme ihe ya ọ bụrụ ọgwụ ka a na-agwọ ma ọ bụ ebe na anyị na-ekwu maka ọdịnala ọdịnala maka ụmụnna anyị ndị wule ewu ndị ọdịka ọ dị mụ ọnwere ndị ọdịka ọ dị mụ omenala na-eme ibe asị m na ọ mara nwa arụ ọ bụrụ na m ọmara maara na mụrụ omenala naanị na-ewuzi m anya na nduru ndị Igbo na-atụrụ anyị n'usi anyị na atọgbọ arapụ ọ dị kemeli nlọzọ na ọ bụrụ nlọzọ kemeli ya so nwa nọgidere na-abụzi myself ọ bụzi na omenala na-apụzi m n'arụ and then ụka nwa mmadụ used to it mmadụ ya pụtara ụwa ala dị isi rapụ onwe gị like that si na ụwa bọdị ahụ no Chukwudị n'elu ụwa sọsọ onye nzuzu si na Chukwu adịrọ sọsọ onye na-amara ihe si na Chukwu adịrọ na Chukwudị ife matara nne bụ ka isi ewe Chukwu nke gị ife matara nne bụ ka isi akpọ Chukwu so ịnọdụ ịgba na-akpa ka mmiri jọsi ịnọdụ na fold your hands si na Chukwu na ọnọdụ egbe Chukwu nke izi bụ na tupu Chukwu eke mmadụ na life n'okego mmadụ ka ebe dị person ị ga-abụ number one bụ na ọ dị anọ today ori na-ezuru akara aka mgbachi ntụchi na tụchiri akara aka ibe nwere ike ime gị problem nwere ike ịbatala gị that's why oyibo ya sị gị na destiny can delay but can never deny o nwere ebe ya eme ya ibe ya katara ka ya eme mana the only way ị ga-anọ nwe problem bụ ịrapụzachi gị chi nọlụgo ụwa esi na Chukwu adịrọ ifodu aka gị like that o nwere ike problem ahụ bụ ataki a na-bịagidele gị odunege gị ibe ngị na chi gị na mbọ kpatara imerozie that's why dị ka mmadụ nọdụ ihe akpochi gị ebe ọ bụla ị na-akpochi gị na-akpọ ihe dogo bịa ụwa na-akpọ ihe na-akpọ ibe na-emele gị ibe ka ime ebe nkị na mbọ kpalị n'elu ụwa na ọ bụ na-abịala ụwa nwere onye na-eche na mbọ kpalị mana ịnọdụ ofu ndụ aka gị dị na-ejezi ka mmadụ ibe gị ka nwoke ibe gị ka nwaanyị ibe gị ka nwaanyị bịa gbuolu gị amụma ka nwaanyị bịa gbuolu gị amụma ka nwoke bịa gbuolu gị amụma ka nwoke bịa gbuolu gị ọgụ ka nwaanyị bịa gbuolu gị ọkụ na survival na life
ma ị na-eme mistake ọ na-awa ọkwụkwa mana ngwa na oge mee nye ka ị bụrụ ihe mmadụ mere onwe ya na ibe nwa ọzọ mere ga bụrụ ovu ibe imere onwe gị ịmali ibe imere mana ibe mmadụ mere gị mara ibe onye pakeji nye n'ime ya mana ayọ igbo bụ igbo bụ ndị ọma nọ n'ebere owu ya unu na anyị na-ata nọ nke anyị anyị na-ejegodo ụka na-emegodo ka nwanne omenala na-eme exist and anyị na-emegodo omenala ahụ ka anyị na-emegodo n'ụzọ osi ezie na bụrụ n'ụzọ akịla awọ omenala abụrụ akịla awọ omenala abụrụ mmegide mmadụ omenala ahụ na o nwere one program na-ege yesterday the man na-akọ bọọlụ ka ọmata eze Ezeaku na-eme the program o nwere one man kwala from Germany ma ebe the man si bịa na-agwa nọ na-adị ya nwute n'obi mana abụ ndị Igbo ka ndị Igbo na-eme wabụrụ Fanta wa na-eje na mmiri bụrụ nke na-eje na mmiri nna amụ the best na amụ ikwu na ebe na-amara anyị ya mmadụ ekwesịrị iji na-egwu iwe na-amara anya n'ụwa mana ihe kacha bụ omenala ụdị ya na today ọ bụrụ ka ndị ọbụla nwere omenala nkebe ndị Hausa na-eme omenala ndị Yoruba na-eme omenala ndị Igbo na-eme omenala abata na Igbo ahụ ndị nwechiele ụdị a na-anọtụtụ ọ bụrụ omenala ndị Anambra na-eme ka ndị Igbo na-eme ọ bụrụ ka ndị Enugu na-eme ọ bụrụ ka ndị Ebonyi na-eme ọ bụrụ ka ndị Abịa na-eme ndị nwechele nke ba na-eme so ụdị a na-anọtụde ive nji mbụ mmanya aja na mmiri na-esignify bụ ọ na-anọtụde o nwere ndị bụ mmiri o nwere ndị amụrụ na mmiri and na mmụọ ọbụla si na mmiri na like ive ụtọ ọ na like ive ọma that is what ga-anọgide so once ọ bụla bụ nwa mmiri na-eje eme nsalaka na ihe emebi ịbịa igolu sweet iwe ọnụ na-ele ma fanta na-esignify ihe ụtọ ya na shuga rosins na ụdị agodo ibu na ngodo ọjị na onye chọrọ ndogochi gị ihe yuzu fanta anyị na-eyuzu fanta azụ mmanya ụtọ anyị ji eje na mmiri anyị bụ ụmụ mmiri ọ bụla amụrụ na mmiri amanya na-ekwube nwa so ka anyị na-achọ okwu omenala ka anyị na-ekwu n'ụdị okwesị injinarị ka anyị ghara iji na-eme ya n'ụdị oyibo ọ bụrụ na-asị na omenala anyị na-emegharị azụ omenala bụ njirimara ndị mara unu na-eme ọnọdụ ka mgbasị mmapụta n'ebe unu na ibe mmeji na-asụ ebe bụ agụleri anyị na-asụ ya mara ihe esi na-ebe na nke mụribe nwa arụrụ m used to language like na ma bụrụ m na-asụ asụsụ na nke na-eji mara m njirimara m na-enye ka nna ebe ọbụla nnọ onye ka nna asụ akịarụ m gwada amị na anụ ya amị na anụ ya mana m asụrụ gị den ọbụla m aji amụzọ gọbụla m na mba bụrụ owu anyị sụwaza nsọ na anaghị asọ bụ mana m na-agara mgbada ha bụrụ na nsọ ka anyị nwe aṅụ ebe elu ọnwa anyị ma ụ na-azazi m na arụ bụ m gịnị bụ onye nke m bụ my brother bụ m na-aga mbọ nwere owu nsọ na m na-aga mbọ nwere owu aja anyị ịbacha na-asọrọ m nsọ ọnụ mere ọ na-ewutekwe m because mụ na-ahụrụ nsọ na-anazi n'anya ọ bụrụ anya o mekọrọ gị guy o mekọrọ gị smart person rather na ife o mekọrọ gị bụ o gosiri na ịmara ibe na ebu ikpo na ya mara ibe n'elu ụlọ nke ya a na ọnọdụ kodo anyị na-amụ nwa na-amụtacha nwa echi niile nwa gị pụtasịza na nga brọzi ya na ọ bụrọzi nga mụrụ ya na nga bụ nne ya bụ iwe ọzọ jideli gị mezili ibe pụtara ya anya bụ ya anyị bazi na-eme today na civilization mmepe agwara anyị tuwo nke anyị mmepe agwara anyị lowe anyị na-eme don't worry ụdị anọ na-achụ usoro kwuo mma mabata n'ụlọ ahụ mma aga many places unu eji na-avụ ya malines na onye nwa na ebe onye nwa si bịatụrụ aka ebe mmadụ si bịatụrụ aka nye ka mmemme mpụta ndị today na na-emiteti ibe ndị ọzọ ekene dịkwala gị ekene dịrị gị na ụdị isi na-eme mbụrụ onye omenala nazi nkwenye na omenala na-apratikwa ewu dike ekwere m mana ihe nna ya gị ọtụtụ na ihe na-agbanye bụ ikwene ka mmụọ ya emisili di m ikwene ka mmụọ ya ejeghe mmanya na omenala na-agbata just nyeduwe mụ na ya chewe mụ na ya zọwa mụ na ya ekwere m na omenala ka m kwenyere na ya ibe ndị dịrị ndị onye si na nke nwarị bụ ya dịrọ nke emebiri ma nke m bụ omenala n'aka mmeji nwere eme and omenala ahụ na-edukwana n'obi na ọ bụrụ ha na omenala bụ apụta ọtụtụ na-eti mkpu o nwere many things na-eme na o nwere ka dị anọ today na o nwere some ndị na-ama anọdụ ị na-enweta many attack dị iche iche ọ bụrụ nlọ ka ịlọla dị zipụta ọtụtụ nlọ ịlọla edorozi gị anya nọmba ya mara nlọ ịlọ na-edoro gị anya mana na-adị nlọ abụrụ nlọ chi ọ bụrụ revelation achọrọ inye gị dịba na-ajọ ọsọ ụlọ atọrọgụtọ ịlọ dị nlọ mana nlọ ịlọlụ o nwere nlọ dị gị nlọ ị mara niile idile disi nlọ ka ọ doga anya na revelation chi gị nwetara gị mana bi na ịdịrọ strong in spiritual ọ batazi o mee gị e nwere uche ga adịrị ya
so bụna gị bụ ụdị mmadụ ahụ nọ na-eme ibe ị nidiri ime nne bụ ụdị anya ị na-anabaga jiri ọsọ ji racha arụ gị were ọsọ ji na-asa dee n'isi bed gị dee na isi ọnụ ụzọ azụ ọkpa bed gị na isi bed gị lara ụla na nwere eme gị teta ụlọ ibe ọbụla ịbụrụ gị edoga ma ọ bụla ị ga-alụ nlọ dị egosi gị na nlọ ya na-alụ bụ na nlọ ịlụrụ cheta bụ nlochi gị zitere gị ka ọ bụ ihe dogopụta ụwa zitere gị ka ọ bụ ma nke na-arụrụ cheta bụ ụmụ ibe ahụ bịa ka ebe eme ga atak chukwu buchepụrụ gị so ka anyị na-eme na omenala anyị n'ọdịnala ya adị anyị pụtara ụwa bụrụ ekwude ọya adịkwu anyị wana mana onye si na adịrọ ọya na-enwere isi ebuli onye si na adịrọ omie n'anya na mbụ gos na mmadụ ya soro na mmadụ apụtara ụwa esi na ihe ndị nna nna gị wa mere nwaanyị bike nka ebe ndị nna nna gị wa mere nwaanyị zuo onwe na ije na nkewa bụrụ ọzịa na ngị bịa machaziri ibe niile ọ bụrụkwa ụdị abụ ụmụnne m abụrụ ụdị abụ anyị na-agwa na nwa ya eziokwu ihe dị n'ụwa bụ ịpụta nke niile bụ nke gị ijidesi aka ike kpatalịa anyị agwa gị na nke njika nke m bụ nke m nke anyị bụ nke anyị nke m bụ nke m nke anyị bụ nke anyị so nwa pụta na-ata nwa di ya nwa abụ awụọ anya na-anọ a na-atụ n'ụbọchị taa bụla awụọ nsị ka mgbatuolu ndị enu na ndị a na nzu ndị mmụọ na ndị egede a na-akpọku si ebe ọbụla ha nọ ka ha bịa ka ha bịa n'ụlọ ọnụ anyị aka butuzela anyị na ka anyị gọzọ ji kpokwu ọnọdụ diko nwoke nwanne m nwoke nwanne m nwaanyị ngị bụ onye enu ngị bụ onye ikwu ngị bụ onye nta ruru ụmụ arọ malive ka anyị na-eme nke anyị niile owe ịmakwara nke gị ị na-atụ ya na anyị na-emeri ya nwa na anyị bụ deputi chukwu okike ọ bụrụ deputi jizọs tụtụrụ ndị jizọs na deputi chukwu okike o nwere na-awụ chukwu anya na chukwu bụ n'ime gị ka ọ dị ibi development na ese bụ ya bụ chukwu bụ mmụọ nke nara agwa mgbe anyị na-agụ ka mgbe agachụ na agụ ka n'ọbụlata nke mgbe agwa dị mmadụ n'ukwulu okwu some of us ndị anyị na-agakọlụ kaktizim mekọlịwa ụka olike nọcha line gị na-abụ na-agbata n'ibe na akọ abụrụ ntụ a na-ajụ gị kedu bụ chukwu mgbe abụ a sị gị na bụ chukwu bụ mmụọ nke nara awụ anya gara mmụọ nke nara awụ mmụọ nọ gị n'ime ị nwere ike ivoke your own ịgba spiritual nweta ya so nwere iwe na-eme na ife na-eme bụ na nwere ka anyị nweta dobela atak la disa ma kpalịkpalị adịfili ya n'ụwa agụgo mana ọ bụrụ like that ndị mmụọ na ndị egede ndị enu na ndị ana ndị shie Chineburu m ụzọ Chineburu m anya Chinanụrụ m ọgụ ogokoni
ụmụ Igbo ka a chọwa n'obi nwanne ka a chọwa n'obi nwanne ka a chọwa n'obi nwanne kwudoli chai onwe anyị na nkịtị anyị nchawo uwe n'ụwa obodo chọwa n'obi salisali Maka nwana muse buzi na mmadụ na nkịtị na mmadụ abụrụ ewu dawa ka anyị na-anọ nzu ahụ ka anyị ska atụta anyị ma gị bụ onye na-esonye adịghị dịgagage n'omenala anyị na-ekwu okwu ya ka anyị na-eme ya gị bụ onye nọ ndị mali nke gị mara esi nwere debele okwu ya ibu ụtụ ya n'ụdị nke gị ọ bụrụ na ọkwana nne ma ị mara anya nna gị akụziri ọlụ gị nne gị akụziri ọlụ gị jụ esi ebe isi ka a gwa gị o nwere ọgwụ nwoke onye bi n'ime ya na mba ọ nọ nnọgide njụ anya si ya kedu na-eme nri kedu ọdịnala unu kedu nke ji mara unu kedu unu na-eme na bụ neji na-emekwa omenala ọkọghalị m nwere ka ọkọgidere m ihe n'isi mmalụ n'ụwa na anyị bụ azịbe ya ka anyị dị na ndị dị nne ibe ndị na-eli ibe ndị na-asọ na ndị dị nne nwere ka ha ji nọdụ ndị dị nne nwere ka ha ji bili mụba maba ma amata n'iru akwụkwọ sịka nkọwalụ ụwa kọwalụ ụmụ Igbo kọwalụ mmụ arụ most especially mmụ ara azị si na ya bụrụzi iwe mmụ ara azị si na iwe niile bụzi baị gara gara ụdị ha dị nnọọ iwe azị ọ bụ na mmadụ na-agụghalị onwe ya ụwa nye nke agụghalị iwe nke change my name na ọ bụ na mmadụ na-agụgba onwe ya ụwa bụ ejike ejiri ike m ụwa ụmụnne m gara tụtụ gaga mmadụ emecha ihe azị ma na o nwere eli dị mmadụ na iwe n'aka bụ nwayọọ a na-achụrụ ụwa n'ike because ịbata bulie n'isi na-eme tụtụ gaga o nwerekwa ihe emechata ihe a na-emere ụwa n'ike na ejiri ọmachala eme ụwa tazụgharị ka arụ nọ na mụ na ọbụla mụ ya mbọ nọ ọbụla mụ na mbọ na-emekọ something
ọ ga na-eme njụrụ ka azụ wọta ife anja azụ ka azụ wọta bụ na ọ bụrụ na mmadụ bịa na-eme na mụ jụrụ ka azụ wọta amatara n'ihe abata bịa intimidate m na my rights ihe mere eme mana mụ na nga mbụ na-eme ihe m nwee ike mbụrụ total move mbụrụ onwe na-eso gị mana ọ matara na ị nwere ike ime m intimidate mmadụ apụrụ ya esobụta n'ihe batazi izeli na ọbacha the zone based on na power inwe power ga n'igwe ọbụla ọbụla na ibe nara emezi azi ọbụna na mụnwa rapụrụ gị na as far as ọbụla mmemme gị na o nwere ife mmele gị ihe nwere onye ọbụla oles ọbụla ibu sachukwu mana mụnwa na respect onye maduru ma nwatakịrị amakwa everybody go because I'm man wa bro ba na bi wona memu ejego mi je no wa weave na my life so memu o ke mna nga mbono godi na eme tutu gaga na eme gara na mo ga mu ka nja mo ga mu ane bra se fino wele bo gulo se na buna na mens we ba avulo wa bulu bible men some niggas we even move on ma wolo no wa we something simele mo no wa we something gabigeli through no wa we something the kind of life mmadụ live because ọlụ n'ụwa ndị ga-ebu Bible ma Quran ga-ebuche na bụ n'ibe so emezi napụtazi mma akwọ mbụrụ myself no na nwere wa this na de parable ndị ya na ndị mmadụ dị ka na-agwa asị gị na ka ọ ka ekwe dị ka ọ ka atụ arụ n'inu asị gị na ọ bụrụ na ịkwọ mbụrụ yourself life akwọ mbụrụ gị men give way no na get feeling no wa bototo gaga e kombulu zo nwe gi life akombulu oge mmekwu mu ara azino na street time nwa only ka ivu onye ahụ nwatakịrị mmadụ nwa asụ yo iya makwa bisi yo nna gị na nne gị jụrụ ma na nna gị na nne gị jụrụ ma tọlọ epụta na street chukwu enye gị obere ego ifu isi na bụọlụ guy ifile na guy bụ onye yile akwa ma ọ bụ onye dress ye fine ọbụna bụọlụ guy onye lụtawa ego na aka ọbụna bụọlụ guy mba akwa onye na-abụ onye gị na-egbu n'ozu so ana m ekwuri maka ngị bụ onye ọkụ ọkpa afọ bawala anya ngị bụ ọkụ ọkpa ngị bụ ọkụ ọkpa ka ọrụ nkuna na maka mmụọ ahụra na otonite maka ndị nọ mmadụ n'okpuru ka a yala ime so mistake wana mere azi wana ghọtara and ibe dị mistake anyị si eme mgbe anyị bata anyị pụta n'ụzọ ije anyị bụrụ chi anyị ụzọ asị na anyị machazi na chi anyị bụrụzi ya na anyị macha oluwe niile men ibulu chukwu ụzọ ibulu chi ụzọ ọgbagbo onwe n'ọsọ adị ọsọ gị enwerekwa ube ọsọ gị enwerekwa mgbadebe onwerekwa jedebe ghọta na so ọ bụla nọ gị bụ onye nọ n'igbu nwa afọ ị na-eme ive mali nke ni mali njirimara gịnị mali ọdịnala gịnị ọdịnala bụ ndụ ọdịnala bụ udo o nwere ike na-eme anasị gị na ọgwụgwọ n'ibe na-agalọrị gị ọbụla nwere eme nne si na anyị na-eme nke ịbụ na nke na chukwu na mbọ na-eso okwu ọnụnwele dị nke na chukwu ọnụnwele n'ọdị na everywhere ọ mara pastọ ekpechara oge ekpere time adị esi gị ngwa ngị receive ya ozugbo ọ kpechara gosi gị nwee faith ya na-asị gị nye bụ bild weze faith gị na ma ọ bụ na ọ lụrụ ọzọ ọlụ gwa gị na ịdịrị ike na mmụọ na nwere okwukwe kedu okwukwe ị na-enwere na ibelivro na onwe gị dịte na okwukwe anaghị enwe n'ụka na dibịa na inwekwe dị okwukwe na onwe gị ime ka nwee azi bụrụ dibịa aka gị bụrụ pastọ aka gị ịnị dụrụ ka mmadụ jewe n'ụlọ chukwu maọbụ jewe na ọ nwere ya bụ na ọ nwere chukwu apụtara lụọla anyị ọcha n'ụlọ nsọ dibịa mena ife ọma ọlụta nke gị bụrụ ọta gị ikpewe ebe ọ bụla ya nọ ndị dibịa nwere ọta ndị ụka nwere ọta so na ọta bụ ife ọmụlụ ọbụla ebe dị ekpe nke gị dịba sọsọ ife dị iche n'ụwa bụ na ụdị adị ya n'otude na ebe ọbụla adị bụa maọbụ ịtọ nwa nọdụ na chukwu anọdụ na ọbụgolo ụlọ chukwu ọbụgolo ụlọ nsọ chukwu adị ịtọ maọbụ nọ nọdụ na-ewe chukwu na dị na-akụ aka ọbụghala ụlọ ụka ọbụghala ụlọ nsọ ọbụna dibịa kina emena ma ọbụna ụka kina aka na chukwu anọdụkwa dị ya na bụ ube ndị mmadụ na-aghọtara emeze na-agbazi gidigidi si gaje n'ụlọ ụka na n'ụlọ ụka ka chukwu dị alụ ọrụ n'ụlọ ekpere ka chukwu dị eme nke mba ịmala onwe gị arụsịra gị na famili na mbọ sef nke na ndị be gị sef ya fọmụchala onwe unu ụlọ nsọ nke unu nọdụla onwe unu jeje as far as unu na-ekpe unu na-ekpe bụ esi ezi ọnwere m unu so nwere kwụsị na omenala ya dị onye si na omenala ya dịrọ onye anyị egwu ọkụ ụzọ na kpụrụ ka anyị tụọ unu nzu awọ gịnị ikiliko
aroshewo mma na agụ nzu nwata anyị na-awa ka anyị nọ ibe nwa chukwu ka bịa mme okekele ụwa okwu okwu na n'ọnụ ya chukwu abịa mme odogwu ọkaka onye ibele niile na-ekwulu onye ya onye ibele niile na-egbulu ọkwa na mmụ bụ ụgbọ ego worldwide ngwa onwe aka sudeyi bụ nzu ogbu ya alụsị ndị kwuna m n'aka ma na-akpọ okwu ndị enu na-akpọ okwu ndị ana na-akpọ okwu ndị ishie na-akpọ okwu ndị mọ na ndị egede na-akpọ okwu ya na-emeli m ibe na-akpọ okwu aja na agụleri na-akpọ okwu ọtụtụ nzu agụleri ọbara mba ezi na ọmabala na-akpọ okwu aja na agụleri na-akpọ okwu aja na ezi agụrụ otu na-akpọ okwu a na ezi agụrụ anọ kpata na mụrụ abụ ebe nsi bịa na-akpọ okwu iwe du anya gị na-akpọ okwu ibo agụleri ya na-eme na agụrụ ibe sunu dịka onugbo ọnụ ọgụ nụba tuo nzu na shia wee ruo onugba tuo nzu agwa na-abịa letụta anyị nwa onye si na nzu nwa atụta na na-atụtara ebe ọma amekwu na anya na-eji isi ebulie onye si na nzu nwa adịghị atụta nwa na abarọla anyị amekwu na anya n'ihe nwa na dịrị ndụ onye si na nzu nwa anyị na-atụta anyị nwa na ọ bụrụ iwe si ezie na ọ bụrụ nke anyị na ibe ndị na-awụrụ ụzọ na ibe ndị na-amara ibe amekwu na ibe ndị na-awụrụ ụzọ ya eme dị pesin ọhụ ka ihe ndị na-awụrụ ụzọ ya dị na mmadụ apụtara ụwa isi na nke gịnị nke nna gị ji na-ebili nke nna obodo gị ji na-ebili na sị na obodo rapụ iwe anyị dị ebube nke obodo na n'iyi na nke babụrọzie nya bụ na onye ọbụla na-ekwu ụdị okwu ahụ nne bụ n'iwe ya asị iwe ya awụchasị iwe asịcha okpu ya alụsị ndị kwu na-eme okpu isi agụ na nwaanyị okpu yo nzu ka ji na-akata na dị enwe na-ekpe ekpere nwa mana ya ogosi ngị dịka ogbo ọgwụ keba n'onu m dịka ogbo ọgwụ keba n'onu m n'onu m na-eke n'onu m n'oyo n'onu m na-agwọ n'onu m na-akwọ ama ya ogosi gị dịka ogbo ọgwụ ka anya na-anọ a na-azụ n'ụbọchị maọbụ a na-azụ n'ala Igbo gwọtala anyị zụtala anyị ibe ọma pụtala anyị metala anyị mkpụrụ ọma metala anyị ibe akpakụ na ibe enwe ana m ekwu sị ka ibe ọma dịle ndị dị mma ibe ọjọọ dịle ndị dị njọ ana m ekwu si owe onye chiri nya zeli ibe ọbụla ya na-eme nya agabalị ya onye rapụrụ iwe na-eme ma ya gbachielu nwaribịa ka etielu nwaribịa na nke ọ na-eme si na ka nwaribịa bụrụ ọzọ iwe abụchasị nwaribịa asị nwaribịa aka n'obi ama ekwu na onye na eji na zeli ndụ bikos na onye ibe ọma na-adịrọ mma maọbụ onye na-aga n'iru mmadụ na-asọ nsọ na-ewu iwu na-asụ n'obi onye ahụ na-abụrọkwa anya ọbụrọkwa ndị mmadụ enu ụwa ka ọ bụ na chukwu kele anyị bụrụ chukwu abịa mme ekele anyị ti anyị nke bụ mmadụ ibe gị n'anya ka esi na-agwụ onwe gị mana anyị bụ azịpụtazili kịta nwa jijelu ọchịchị ego chụma ego tọnụzi onye na upside down jidele ọchịchị ego na-ele ọdịnala anyị jidele ọchịchị ego na-ele joyi jidele ọchịchị ego na-ele njirimara anyị mgbe na-ekwu si na mụ ji nzu gị na-akata anyị nwadị ya nwa ma na-akpọ okwu ihe na-emeli Igbo ibe na-akpọ okwu Igbo bụ Igbo na-akpọ okwu aja na Igbo na-akpọ okwu aja na South Africa mgbadoro ọkpa si gị na ọchọrọ anyị aja wara anyị ọchọrọ anyị wute iwe ọjọọ ya kpịa iru ọchọrọ anyị wute iwe ọma ya kpịa iru ụdị nwa adịghị anọ today ọkwa ọkpa na-akwachara kwụsị bịa kwana mana ebe ebelu ugo bere nke si bịa ebene nkunye gbakọpụ nya ka anyị nọ ya ebe anyị nọ ya bụ ndụ mmiri ndụ azụ mmiri atana ma azụ anwụna ndụ nwoke ndụ nwaanyị mana onye si na ndụ nwaribịa ha dịrọ onye si na ihe marịbi na iwe ma merọrụ nwaribịa dịka chukwu ọka bịa mme ị na-awụ ya na-awụ na nzu chụọ ha n'onye ahụ nne na-asị na eyi na-enwere ọdụdụ bụ iche na chiri anyị iji anyị bụ mmadụ anyị nwere ọdụdụ ha na ichi anyị na-edu anyị ha na ichi anyị na-asịla anyị iji mana onye niile ọ na-esila na anya akwazụ ọdụdụ chi gị na-ere gị na-aka ịkwa ọdụdụ ka ị bụrụ inwere ọdụdụ gawa ana m ekwu na ya na-eji anazili ndụ nwere ekpekpere nwe ata nwa dị nwa na-akpa anyanwụ ọtụtụ anyanwụ na-agbala sị ka m Igbo dịka anyanwụ ọtụtụ na anyanwụ ọtụtụ na-echiri echu ka ngị bụ onye ihe ọma na-adị mma ka dịka anyanwụ ọtụtụ na anyanwụ ọtụtụ na-echiri echu mana gịnị bụ onye nọ n'bụ na iwe ọjọọ bụ nke gị ama ekwu na iwe ọjọọ anyị na-anya edu n'ege gị na-asị na iwe onye na-eme na amịa na iwe ya na-amara na amara ya nwere ekwu na iwe ọjọọ anyị ya bụ nke gị chụọ abịa mme okike kele ụwa ndị enu na ndị ana ndị mmụọ na ndị egede ndị ishie ama ya unu sunu na ọdị nwa dị iru anyị dị n'iche n'iche ọ na-abụghị ka mkpa anyị dị n'ụdị n'ụdị ọ na-ahụ ka ọma anyị dị n'ụdị n'ụdị ọ na-ahụ ka ibe anyị na-eche dị n'ụdị n'ụdị nwa na-ayọ gị
na-ayọ Chukwu Chukwu abịa mme okike kere ụwa ha na owu Chukwu ka mmadụ niile na-ekpele ha na owu Chukwu ka anyị mmadụ niile na-ekpele na ibe matazili nne bụ ije ekpe nke gị nwa na-ayọ ngị bụ Chukwu n'isi onye ọma na-adị mma n'isi mmụ Igbo ndị kwere na Chukwu ndị kwere na omenala ndị kwere na ọdịnala diko iwe ọbụla onye chere bụ ezigbo ibe ka ọ gagharịa iwe ọbụla onye na-eme o ji metiwe ya eli amasịkwa na agagharị ya iwe ọbụla anyị ji anyị alụtiwe oli nya adịkwala anyị ama egwe nsị na ụzọ anyị abụ ụzọ mmiri gosi n'ezi mmiri na-echiri echi ama egwe nsị na anyị bụ ụmụ Igbo most especially ụmụ arọ nọ n'ụzọ na-ata ahụhụ ọ dị adịghị nọ today atara m abụ m esi m n'ụzọ azị etoro m na streeti bụkọsa dị nwere egwusi na ọbụla nọ ha na streeti na-agba mbọ ka osi na adịla ya mma nọ ha na iwe ya eli iwe eji na-akpị ya iru ụtụtụ na ehihie na abalị na iwe ya eli ya ji agbalị ọsọ mgbe na-ekwu si na ụdị adịghị anyị nọ n'ụzọ ije na-atịa na-epuchi ọ nọ n'ụlọ ma ọ nọ n'ezi na ọ dịrị nwoke mma dịrị nwaanyị mma na anyị azụ ka ya mana anyị anara ka ya anyị ekwe ka mmiri mana anyị tara ka mmiri ana m egosi na n'ihe nwata na-akwara akwa n'ụwa bụ ka ọkụ ya ji na ọ bụrụ na oji n'oyi elishi ya mgbe na-egosi na onye ọbụla ji obu dị mma ọbụla ji obu ọcha nwe mmalị omenala Igbo na-ekwenye n'ibe Igbo na-eme na-ekwenye na nke anyị niile na ọkụ ya ejikwenye nlicha ezi bụ ụdị ọgụtazi omezi onwe mana ọkụ gị juo maliwe esi ezie ego echenji na gị ego emena gị na iwe ọzọ bikọs ụdị ha nọ n'otude sọsọ onye nzuzu ma ya na amarive na-eme ego bata gị n'aka o chenji ya life mana gịnị bụ ya nọ n'ịmalive na-eme ego echenjiri ya life kacha ma ndị nọ around nwere ka na-abụ gị na ichenjigo ndụ gị na ichenjigo life na ị na-ebizi another life na ị na-emezi nke ọzọ mana gị na oge nọ within yourself ịmali na ịmalive na-eme so nwa na-ayọ gị bụ Chukwu okike abịa eme na-ayọ aja ana na-ayọ okike kere ụwa na-ayọ ihe dị Igbo bulu sunu dịko mgbe ọnọgụ ka ọ dịrị anyị na mma ka ọ dịrị nwoke mma dịrị nwaanyị mma ihe ọbụla ya na-eme emetiwo ya eli ka ọ na-agalị ya ihe ọbụla anya na-azụ azụ tiwo ya eli ka ọ na-agalị ya ma nwepụla anyị ndị ilo n'akụkụ anyị nwepụla anyị ndị ajọ mmadụ nwepụla anyị ndị ilo na-asị na ha chọrọ n'akụkụ anyị ndị si n'isi anyị onye si n'isi anyị dị mma na nji chụọ aja ana m ekwu na onye anyị eji isi nke ya chụọ ọchụcha aja ọnị o jiri isi ezinụlọ ya sụọ ọchụchazi ahụ ọbụla onwe ndị onwe chetara azị n'isi ahụ nne o ji achụ aja ọ maazị na onye nwezi nke mmadụ zi mana ọbụla o nwere onwe chetara ọ malị na ọ na-ekere mmadụ na ọ na-akpọrọ mmadụ na ọ bụrụ Chukwu na-asa Chukwu na-eke mmadụ Chukwu na-akpọ mmadụ nwere right inwe ndụ nya nwere right inyekwu ndụ nwere ekwu sị na ngị bụ onye ọma na-ege ntị ngị bụ onye Igbo na-ege ntị ngị bụ nwa afọ na-ege ntị ngị bụ nwa mmiri na-ege ntị ngị bụ nwa mmụọ na-ege ntị na akwụwa aka gị ọtọ na ilo ya ụrọ gị a sị na ilo na-asị na-egwu anyị ọfọ na ogwe nwere mkpochi nwe na-ekwu si na-adịla anyị na mma na-adịla anyị na mma n'ụtụtụ dịla anyị na mma na ebia dịla anyị na mma na asị anyị ọbụla chetara anyị ma ọ bụ ọbụla chetara anyị otu iwe ọjọọ ama ekwu na ihe ọjọọ anyị ya eme dị pesin nwere ekpekpele nwa dị taa anyị nwa na-enweta ekpele nwa na njedebe na-ayọ onye na-emeli m ibe na-ayọ ka nga mụ na-ayọ okpu ya alụsị ndị kwune m na nwanyị okpu ya okpu isi agụ ndị mmiri mụ ekpele nwa mkpele nya abalị nya gazie ụdị ọbụla nsị na-ekpe ma malị m kpe ma mara ekpe na nsị na ọtụtụ si bụrụ ụzụ na-akwụrụ okwu na chi eji chi ya ewo mana ngị bụ Chukwu amawalụ ebumnobi malibe nna ayọ gị ụdị anyị nna ayọ gị all my secret prayers ka ọ bịa na mmezu ụdị aka ọ dịkwa na isi mụ ibe m isi ndị ọkwụnụtọ m isi ndị ikwu na ibe m ndị ibe ọma na-adị mma ọ bụrụ aka ọkwụnụtọ ndị soro mma ogbuo mmadụ soro mmadụ ibe izu akwa na ndị ibe ọma na-adị mma ka m na-ekwu n'isi ya mana ndị na-ebu ndị ajọ obu ndị anya ụvụ ama egwu na anya ụvụ anyị ji egbu ya ama egwu na ndị ahụ na-ebu wapụrụ na akọlọta tipa wazalisiweza na tipa ọ bụla anya ụvụ nyaka na-ekpe nwe na-ekwu si na ọdị ha dị nji kpekpele ata anyị mmalị kpekọ ole mmazi kpekọ ole andị ka ọ dịrị nwoke mma dịrị nwaanyị mma onye si na-adịrị mmadụ bịa mma anyị nwere isi ebuli ya ibe anyị ọ bụ anyị na ndụ ise ndị mma na ndị ọgara atụ onye nzu mmanya ike dịbe nwa eji mmanya ike ya nyicha unu nya maka ndị nọ online ife nwa bụ nya bụ karịkarị ikpecha ekpele ya atụrụ ndị isi ya mmanya tụrụ ndị enu mmanya tụrụ ndị a na mmanya abịa na signify bụ ka ive ajọ ibe ya ala ime anyị ihe ọbụla bibi ike ka ọ dịrị ndị plan ya
ihe ọbụla ha na-eche ka ọ dịlewa anyị wee jiri mmanya nwa ata anyị nwaanyị nwere kpokọta ekpere nwa mkpụrụ si Chukwu abịa mme ka ebe atụọla anyị mmanya ndị ichie kunu batụọla anyị mmanya ndị enu kunu batụọla anyị mmanya ndị ana kunu batụọla anyị mmanya ndị mma na ndị egede kunu batụọla anyị mmanya okpu ya alụsị ndị kunu enwu okpu ya alụsị ndị kunu enwu alụsị njem ọnụ na nwaanyị okpu yo ndị kunu gbọ n'ọgwụ kunu batụọ mmanya kpokọta nye na-emeli mmiri aja na-agụla eri aja na-agụla eri aja na ezi agụrụ na ezi agụrụ anọ ọkpata na mmụrụ abụ amasị ndị kunu gbọ n'ọgwụ ebe ọbụla ụlọ kunu batụọ mmanya na akpechọkọ na ekpele ụdị a na-ekpele na ka ọ balị gaziela onye ọbụla kwele na ya onye ọbụla belivulu n'ọdịnala dị onye ọbụla belivulu na ihe ọma n'ọdịnala na-emezi isi ama ekwu ka ihe ọma mee na ndụ ya ka ihe ọma yara ịgba ọsọ n'ezinụlọ ya mana onye na-enọ ọnụ bụ na ihe ọjọọ bụ ihe dịla ama ekwu na anyị na-eji mmanya nwa na-atụgharị akpa ihe ọjọọ ọnụ si ka ihe ọjọọ kwụ akpa na bịa ka ihe ọjọọ kwụ akpa na bịa nke bụ onye ihe ọma na-adị mma ama ekwu na ihe ọma ya eji na-akpọ gị iru ọtụtụ na-eyi na asị ọpụpụ na mbata gị ya bụ ihe ọma ije gị ya bụ ije ugo ije gị ya bụ ije wele a sị na irubalụ nzu a na-abara unyi irubalụ nzu a na-abara unyi nwe na-ekwu taa nwa dịwe nwa abụ awụ si na adịla okeke mma dịla okoyo mma dịla ọka awụ ma dịla oke dịla nkwọ mma n'aka m na-ekpe ekpele taa nwa agaghị ụmụ igbo bụ igbo si n'olikone ebe onye nọ ya na-emekwa nke ya niile ọnwere ya dị ka asị gị mewe ekpele ma ọ mee fasị nke me ekpele niile eme tude ebe ekpele ya mere onwe gị kpote chi gị kpote mma arụ bụ n'agụ gị kpeluwe nzu onwe bụ nwere ọjị inwe ijiri ọjị kpelewe ọjị na nwaanyị n'onu gị oles ọ bụrụ na ịmara onwe gị ọ na ịmara ife na-eme ọ na ịbụ ajọ mmadụ na-agbachiri mmadụ nke bụ ya na-agbachiri mmadụ na-ekpe ha ka Chukwu na-emeli gị ọma kedu ọkọ dị ga-adị pọsịbụl ọ dịrọ pọsịbụl a na-achụ ego ma anyị na-achụ ka anyị na-amakwa n'ihi na ego dị anyị nwa abịa ọ ya dịkwu anyị nwana ego nwere kacha enwere ọbụna a na-achụcha ego achụcha na Dangote ka anyị kwụsịrị ịchụ ego mana nya na onwe ya ọ pụ ori inu na-ezu ndị Naijiria na ọ ka na-achụ ya so ka anyị jiri nwayọọ anyị na-achọ ka anyị ghara ịnụrụ ogwu nke anyị ka anyị na-eme ka anyị na-echeta na ụbọchị na o nwere the last day ọ bụla nwere and ụbọchị ahụ na o nwere amalịka ogesi nwa dị nwa na-ayọ nwoke na nwaanyị ka anyị malị na nke anyị eji mmanya nwa sị ka ntụrụ ndị iche na ndị egede mmanya onye ndukwu na mnaka mmanya na-atụ mmanya na ọmaka side inwe ozugbo ọgai na mmanya gị dịba nwa ha na mmanya yes ụmụnne m emechakwa na ekpere ana m ekwusi na ọwọ sọrọ ọwọ ngị bụ onye kwele ekwe ma ngị bụ ịgba laiki ngị bụ ewe ọchịrị nne ana m ekwu na ihe ọma na bụ nke gị as far as obu gị dị ọcha obu gị bụ dị sam na ọbụrụ iru sam obu unyi ọbụla ana m ekwu na adịrị gị na mma sịka ọ dịrị gị na mma n'ọtụtụ dịrị gị na mma na ehihie dịrị gị na mma na asị ihe ọbụla ị na-eme ya emetiri ya eli ntụchi atụchiri ya mgbachi agbachiri ya ma ya sị na ivi na-eme na nseke ya bata ya na ntụchi atụchi na ya ọya nke onye abụ nne ya atụ ikpo ogbe na nkịtị ụdị ikpo ogbe na nkịtị ya atụ ya ụdị aga nke eji na atụ ire na anyị na-ekwu anyị bụ Igbo na-ekwu si na ọchụ ọkụkọ nwa ada nwa ọkụkọ nwe mgbọmgbọ ọsọ onye na-achụ mmadụ na onwere mmadụ mere ma nga bụrụ ochie ma ọ bụrụ nke kelee kedebe filel na-ebu men ibi ya eme ma ụdị abụ n'ọbịs na ịmachara iwe niile na ịbụ ọkachamara na ịbụ ọkanka na ịbụ iwe niile bụ ikpugodu mmadụ yes ya mazịrị na ihe ọbụla ị na-eme mkpụ mmadụ ọbụla mkpụ mmadụ ndị dibịa iwe ndị dibịa na-eme na-achụ na anwe ka achọ mmebe enwetara gị nwa bebi abụrụ mmadụ na-ekpo onye egzatịrị ụdị achukwu ji ekpo onye na-ekwu okwu na-agba ọbara na-aga ije na ọ bụrụ mmadụ ihe mmadụ atachara ịbata imebi ahụ onye ọzọ mere Chukwu nọ n'ụwa ụdị Chukwu nọ n'ụwa ụdị Chukwu kere ụwa na kechi ụwa wakwuru jinjim o nwere emere ihe kenwere ụwa na nke kepụtara gị n'ụwa ịbatazi ikwe isi ọkpọ si na nke machazi ihe nne nke emeghị nke emeghị nke ana nke emeghị nke abụrụ ka ịnọdụrụ onwe gị na ka ịchọ ụdị esi eme igbuchie the person ka ịchọ ụdị esi eme agbachiere the person ma onye ana na-echere olu gị ma onye ana na-agbachiri olu gị men ọ dịrọhala gị na mma bụ ngị bụ onye na-eme ụdịva ụdị a na today na asị na nwata na-achọ nke ọbụla ajọ nwa ịmalivi na-eme kwụwa aka gị ọtọ ọ nwere ive eme gị adị ụzọ gị ya bụ ụzọ mmiri
ibi eji na meji na aga highest bụ ya na-emere ba akpa gị n'ịnọdụ n'ugbo n'ime ọbụ n'ịbanye ụlọ street court ma a mara na obi azi chukwu na-agbalị gasị elu so onye chukwu du onye chukwu ya onye nyara chukwu so aga na ndị ilu na-awụrụ ya onye nyara chi na mbọsa aga ndị ilu na-awụrụ ya onye chi na-ebulu ụzọ onye chi na-anụlụ ọgwụ ilu na-awụrụ ya nwa na ayọgịsị nke ya na-ege ntị iburu n'afọ igbo na-ege ntị na m hụrụ ihe nna m ya bụ ụmụnne m ka nna emeli na mmene ya pụtara m hie ka mbịa hype anybody or ịbịa mewe mbịa entertain anybody mba abụ ka m kọva maka omenala nwere ekwu na nke ya na-ege ntị na-amalụ maka omenala na ọ adịla gị na mma as far as ịkwụwara aka gị ọtọ na-eme ive a naanị idili na ọ bụrụ na na-asọ nsọ amekwu na ọ bụla itinyere aka na ọ agara gị mana ọ bụ na abụlọ gị so na-adịrọ gị na mma na ya na-enye isi onye anya eji isi ngebuli ọ bụ na abụlọ gị na-asụ aka n'obi ya amekwu na aka na-asụ n'obi ya asụ ugbu ya mgbe na-ekwu si na-adịla anyị mma akpụla nwaanyị na-enweta na njedebe taa nwa dibịa nwa iwe bụ na onye chiri nya zeli iwe bụ na onye cheli nya agalia iwe bụ na onye na-eme nya agalia ọtụtụ na-eyi na asị eke na awa na nkwọ n'aka na-ekpe ekpere sịkọdịla na mma ebe ọ bụla ndụ ise